start. Yeah, viewers all over the world. My names are Ogbuefi Ezeana, ugochitubelu, Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afọ bi na-emedokwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. Today, n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ family liberation. Family liberation bụ nnwere onwe n'ezinụlọ. Wee na-ekwu na ọ nwere ọtụtụ ihe ga na-eme n'ezinụlọ. Ma na ya bụ family need the family liberation. N'aka sijaba ezinụlọ ma ọ bụ n'iwe mmụọ dị na ya bụ ezinụlọ. Ọ bụrụ na ụdị ihe na-eto ame n'ezinụlọ, enwere ihe ndị enwere ike ime. Enwere ihe ndị enwere ike ime ma ọrụ ndị enwere ike ịlụ wee napụta ya bụ ezinụlọ n'aka ji ha. Ịgbakwana nkịtị when things are crumbling down in your family and you are aware of it. Ihe ndị a bụ ihe anyị ga-edeba anya taa. Mana bifo anyị gaa n'iru n'ihe ndị anyị na-edeba anya taa, ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June ka na-aga n'iru. Anyị ga-achịkọta ya ụbọchị Tuesday. Anyị malitere ịchụ aja anyị dị n'igwe a ihe karịgoro 4 years now. We have massive testimonies, but as you all know, we don't share testimonies on social media or even in Ezeoku TV because other necessity is not why we are here. But I can tell you that Chukwu na-emere onwe ya. Since on this Sonyelu na Nyabaja, ga-enweta nchịkọta Nyabaja was Tuesday na their WhatsApp numbers only. So ọ bụrụ na na-echọrọ isonyere anyị nke ọnwa July, ndị mmadụ ebukube gị, ị nwere ike isonyere anyị ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance is never a barrier in all we do. Yes. Ya bụ na ihe kwesịrị ịma bụ ọ bụrụ isoro isonyere anyị chacha m na WhatsApp. My WhatsApp number dị na screen gị. And what's the other things we need for you in order to book you? Then you make token donation to the account number. Chat them on WhatsApp. Before all your 3 prayer requests, I get them an altar. Now, try to go for you. Could be police again on one. WhatsApp number mobile 0805 7837 672. Now, let's proceed. Get a kind of Kumaketa family liberation. Enwere ọtụtụ ụzọ dị iche iche eji liberate family depending n'ihe mmụọ reveal bụ the cause of their problem. Ọ bụrụ na mmụọ reveal ihe nsogbu ha, amara ụzọ a ga-esi wee kwa onye ukwuwa. Mana before nga n'iru ihe ị ga-eme na etu esi eme, achọ nka nkọwagodoro gị ihe ọ ga-abụ bụ na ọ na-eme n'ezinụlọ unu ịgbakwana nkịtị. Maka na ndị Igbo na-atụ ilu sị na ọ gbara nkịtị kwere ekwe. When you accept ihe adịrọ palatable na-eme n'ezinụlọ, it become a norm. Maka na ndị Igbo kwuru sị na alụ gba arọ ọ bụrụ omenala. Mana gị nwa n'onwe gị personally n'ezinụlọ gị ga-ebugoro ụzọ reject ihe ọbụla ekwesịrọ maka onye yọba enyi ya. Ọ bụrụ na ihe na-eme, ọ bụrụ na iwe ka ọ mụọ ya with both arms, ọ ga-continue. Ndị Igbo ji tụọ ilu sị na ọ bụrụ na agbada ụzọ were mgbada ọ nara echi. Ya bụ na ọ bụrụ na ị laikụrụ ihe na-eme n'ezinụlọ ụnụ, ị ga-emerịrị something. Nature and Chukwu okike pụrụ ime ihe niile abụrụ for Christmas. If you want something, you go for it. Oge agaghị oge mana na-ada, ị nwere ike ifodu aka gị na-eche ka ihe ọma bịa just bịa dara ya n'ala ya laps. Ọ dịrọ possible. Quote me anywhere. So ọnya ka eji wee gwa gị na akwụkwọ ọmatụ sị gị yọọ ị ga-ayọta, chọọ ị ga-achọta, kụọ aka na aga emeghere gị. Meaning nature wants you to make a move
ihe ọbụla ị chọrọ, go for it. Now ọ bụrụ na o nwere ihe ezinụlọ si wee gbatakwuru o doo ya anya na no smoke without fire. Ọtụtụ n'ime ụnụ na-anụ olu ma na o nwere ihe na-emere ngwuru na ngwurube ụnụ, na o nwere ihe na-eme, but you can't figure it out. So ọ bụrụ na ụdị ihe ndị a mma eji ka ịkpọsị akwa kịta na-eme, you need to act fast. O nwere onye, nobody is here on earth by mistake. And o nwere ihe na-eme by mistake. If you like, ask anybody that is successful. Ihe ọbụla dabatara mmadụ na-akwadoghị akwado, onye a na-eluzu ya. And ihe ahụ na-adabatara mmadụ na-akwadoghị akwado nwere ike ịbụ ihe nyere as gift, what you didn't labor much for. Mana ọ bụrụ na ihe i labor much for, inweta ya, ịmarụgo how things work. Gịnị ka na-ekwu maka ya? Ọ bụrụ na ịbata n'ezinụlọ ụnụ, i wee fụ na ụnụ niile amụrụ n'ezinụlọ ụnụ na work very hard ka things change ya. Mana instead of things change, ọ na-get worse. And ka ya bụ ihe si eme bụ, ọ bụrụ na ịkpata ego nke ịkpatara ọmụ na ọgwụrụ ọzọ ama abịa. Ọ bụrụ na ọ na-eme na ịkpata ego until you exhaust what you have before another one comes, then you should ask yourself questions. Kama ihe ahụ eburu that money ịyaba ahụ, ma ọ bụ ị nwere ike na-aga n'ụzọ ofu ihe uke adapụta, ma ọ bụ na ị na-aga n'ụzọ ofu machine abịaja amụọ gị, mebie ya expensive phone, were that little money were dozie. Ị na-afụ little things ga na-agba mbọ to take away things from your pocket. O nwere ndị na-agwa m na ọ na-abụ na every certain date in a month ndị a ga-enwerịrị ihe ọdachi. Ụdị ihe na-etu a na-eme, kwesịrị ịjụ ajụjụ. Ọ bụrụ na esi n'ezinụlọ pụtaranụ, ọ bụrụ na a na-enwekarị untimely death. Untimely death, o nwere ezinụlọ ị ga-anọ 4 years, 3 years, 2 years, aga na-enwe burial, aga na-enwe ihe mgbu. Ọ bụrụ na enwere ihe notice as untimely death, ọ bụrụ na ndị be ụnụ na-aga n'ụzọ, ma na onye nke ụnụ na-aga na ban na moto, asị na mfu onye nwụ na moto, ọ bụrụ onye nke ụnụ, ndị ọzọ survive ya. Ọ na-eme na nke ọnkụ mee ya, ọnkụ Chibuike mee ọnkụ Ifeanyị mee ọnkụ Tochukwu, and ịgụ ọnụ ya ofu, ọ bụrụ ofu, ọ bụrụ ịbụa. Ị na-enotisi untimely death na ihe na-anọkọta nnọọ mee ebe ndị ọzọ si ga unu sie ga-enwe problem. Ọgụ nwa ga-ebu ụzọ gwa onwe gị eziokwu. You need to do what is called retreat n'ime onwe gị. Alụ na ihe na-etu a ọ dịzikwa normal. O nwere ike ọ bụrụ na family ị nọ na ya bụ family ọ na-ene anya, mma gwa gị mara gị atụ ihe eji ma ihe adọrọ normal. Family ga-eji eji ma atụ bụ family enwere uncompleted building, and they were like 3-4 different brothers. They are all working, but you notice here that they don't finish their houses. Onye nke a nwere ike kwụsị na foundation, onye nke a kwụsị na German floor, onye nke a kwụsị na lintel level, onye nke a kwụsị onye eme roofing. If you know almost the same pattern, ịjụwa ha ihe na-eme na onye a nwere ike sị na mgbe ya bịa mechaa foundation na chighị ebe ọ na-arụ ọrụ, achụ ya n'ebe ọ na-arụ ọrụ. Onye nke nwere ike sị na ya bata village mechaa foundation na-analụ ngwa ahịa nwee problem, ma ndị na-ebi ihe ha kwụsị ibi ihe ha. If you know almost the same pattern of adaghị finish unu finish, because ịjụ onwe ha ajụ na something is wrong somewhere. Nwere ike ọ bụrụ na o nwere okwu ekwubiri mee na ya bụrụ ofu, ọ bụrụ na unu ka bi na ya bụ unu grandfather or great grandfather, you must act fast. Ọ bụrụ na if you don't get angry with what is happening and they tackle all that thing, both spiritual angle and physical angle, it will not stop. Take it from me. Now, ma ọ bụ na na-enwe na family abịa na family a na-enwe ihe gbasara difficulties in giving birth, inwe ọmụmụ. Onye nke ọ da-anụgo nwaanyị 20 years amụtabere nwa, onye nke ọ da-anụgo nwaanyị 50 years amụtabere nwa, and those ladies anụrụ ha at very young age. Ndị nwoke na-achọ nwa na be ha, ụmụ nwaanyị ndị duru dijekwa be di ha na-achọkwu nwa.
You need to add 2 plus 2. Ka bụ ofu. Ma ọ bụ na ịpụta na family, ọ bụ na family ihe na-eme onye a na-eme onye, ọ bụ na family na-enwe strange illness. Onye nke a ya amara ihe ọ na-aya. Ihe ndị wee mmadụ ga-atụ ihe aka nye gị instances ihe ọ ga-abụ ọ na-eme ịgba na nkịtị. No smoke without fire. Enweriri ihe ka ọsụrụ ya. Agwagoro gị ọtụtụ family mma na-abụ every 2-3 years a ga-eniriri mmadụ. So till na ha emegido achọpụta ihe nke ọsụgbo ebute data ọnwụ. Subie ya, a na-enwe ihe a na-akpọ ihe nsubi. Ana m achị ka nyezie gị instances etu esi eme. Ọ bụrụ na n'ọgụnwa ga-eji aka gị chọpụta na o nwere something dị wrong. Iji maatụ, ọ bụrụ na ije n'ụlọ ọgwụ ị mara ihe na-eme gị, isi dọkịta ya na-enye gị ahụ randomly, enwere ike ofewa ahụ ịchọpụta ihe na-eme gị, mana ị nwere ike n'ụtọ na ịma etu arụ gị dị. Isi dọkịta na ọ na-eme gị n'afọ. The man and doctor ya channel all the energy towards that your stomach to find out exactly what is wrong. Mana o nwere ike ịmara ka o si eme gị. Ya bụ nke mbugoro bụ banye n'ime onwe gị, nene exactly ihe na-eme na mara exactly ebe o si. Na ihe abụ ihe n'ọdụ gasị nọ, ma ọ bụ na ọ na-abụ ụmụnne gị ndị n'ọdị adị enwe ọmụmụ or something like that. Just stop there exactly. Ọ bụrụ na Igbo na-atịrụ si na onye amara ebe mmiri si bido mabụ ya agba ebe o si kwụsị. Why some people na-eme mistake na ha adịghị articulated enough. Ị ga na-eme ịnọ eme reflection, mee retreat, mara exactly ebe mmiri si bịa n'opi ụgbọgụrụ. Ọ bụrụ na ịmata ọ ga-enye n'ụlọ aka, maka na ọ bụrụ na ụlọ amatara ya, o nwere ike o take longer years ịpụta n'afọ. O nwere ike ụmụ na-ata afụfụ unu ekwesịrị ịta. Because ana m agwa ndị mmadụ, onye ka m ji asị ndị mmadụ, seek for knowledge. If you are knowledgeable, you become master. If you lack knowledge, you remain a slave. Na o nwere ike unu enwere knowledge, mara na o nwere ihe na-eme. Ume ụnụ na-ata afụfụ, ihe kwesịrị end within shortest period of time or last longer because ị chọpụtara mgbe ihe na-eme. Example, ọ bụrụ na anya moto, ị kwesịrị ị na-achọpụta sound na-eme na moto ma ọ bụ ihe etu moto si shake. Ị mara na something is wrong. Ị gafe sie ya mgbe anwa ọ cost less gboro ọdachi. Mana ọ bụrụ na ị dị pay attention mgbe ị na-anụ some strange noises na moto gị ma ọ etu si adị shake, wonder ọ ga-akwụba gị n'ụzọ, and o nwere ike ebe ọ ya akwụba gị n'ụzọ ọ bụrụ ebe dị njọ. Mgbe ahụ ị na-etiri uke abịa, mana ọgụ nwee pay attention. I can tell you na ihe ọbụla na-eme n'ezinụlọ ma ọ bụ na ọ na-abụ apịta n'ezinụlọ, nwanne nke alụ ọlụ so na ọfụrụ ebe mmụọ na-achụ ya ọsọ, ọ bụ na ọ gbagidoro ọsọ a wee teta. A na-ekwu onye nke ọ na-ekwukwa the same thing. Ọ na-ekwu onye nke ọ na-enyekwa something similar to that. Ịma ọ na-ogosi no smoke to that fire. And ihe a bụ sign ụnụ atịa fast mgbe mmiri ka dị n'ọkpụkpọ ọla. Gịnị ka m na-ekwu maka ya? Mgbe ọ bụ na ipele attention, ihe kpatara ọtụtụ ndị mmadụ ji adanye na nsogbu na ha dụrụ observant at all. Ụfọdụ health wise ha ama mgbe ọnya na-abata ha n'ahụ, mara na their system na-echange, jee mgbe anwa take medication ọ dị ha mma. Mana ha ga-eche mgbe ọ daziri n'ọya nke bụ na ọya akwụ ụzọ ọtọ atụwa ambulance a ga-ejigwe. Ọ dịgo critical. The same thing na-eme na spiritual lifestyle ndị mmadụ and the families. So mgbe ụfọdụ asị na ọ ga-abụ ọsọ ihe ndaba agba ofu ọtọ n'ogbe, agba agba ọtọ n'ogbe, ọsọ ogbe ka a pịara akụ. So ibido n'oge chọpụta exactly na o nwere ihe dị wrong, ibido n'oge chọpụta ihe na-eme. Dịka nsikwu maka solution, o nwere ndị bụ na a ga-asụbi ihe nsubi. Yes, maka na o nwere ike ọ bụrụ na ihe ka ọ sụrụ ya bụ aida na o nwere onye megidere na gboo, ma ọ bụ na o nwere onye ruriri okie o wee kwubie okwu sị na ihe emerie na family mere ya bụ ihe ga-atarịrị afụfụ, na ụdị ihe ha mere ihe ga-abụ oke ha. O kwubie okwu ịgba na ọ bụrụ mmadụ niile ka a na-emejọ na free. Ịghọtara ya? O nwere onye iyi emejọ je were oke bụ oke ya ịmanye ogo onwe gị na-agbụ. And the one thing ị mara about spirit ya work bụ na ya, o nwere ike ihe na-eme gị a na-eme gị egbuo ya egbuo na mmụọ, a ga-eme ka ị mara ebe ihe ya bụ ihe si eme gị ọ dịrị takpa afọ ile dị n'ụwa.
ịghọtara ya. Example kịta, o nwere onye ị ga-eje hack ya akaụntụ ya, ọ bụrụ ụbọchị ụgbada ka ọ na-ele, hack ya akaụntụ ya wee were ego my brother, ịbanyegoro nsogbu. O nwere onye iyi eri nke, especially onye na-eri nke mmadụ, o nwere onye iyi eri nke n'afọ, mana o nwere onye iyi eri nke ị ga-atagide afọ n'ụwa, and ị na-ata afọ ya ama ebe o si, because na ijego were nke ihe sie ga-eme na ị ga-akwụ ụgwọ anwa 1 million times. O nwere ike ego a na-efunarị gị, o nwere ike ihe a na-eme gị, ihe amara ihe anyị mere mgbe a na-akpụ ya kama, a na-akpụ ya nemesis, because enwere ihe a na-akpọ laws of retributive justice. Otu ụbọchị m na-akụzi ihe gbasara laws. O nwere ihe ọ bụla i mere na ndụ a ị ga-anarịrị free. Galatians 6:7 says, and I quote, God can never be mocked. Whatever you sow, so shall you reap. And especially when you committed that act against somebody enwere ike ime ụdị ihe na-etu a, ka bụ ofu. O nwere nke a na-eme nsubi, ndị ma onye maara anyị amarugo ka na-eji ọfụ eje n'ihu aja na-eje subie. O nwere nke bụ na a ga-akwụ alụ, o nwere nke bụ na dịkwa okwu ahụ ekwubiri, a ga-egbujiri okwu ahụ ekwubiri gba breki kọs. Ọ bụrụ na emeri etu anwa, maka na a ga-akpapụrịrị ogwu n'ọgbakọ ọgbawa elu ala, meaning na a ga-esere from the root, amata the root, apacify ya mmụọ a na-iwe na-ewe, mee peace udadị. Example, ọ bụrụ na mbụ n'imejọrọ m, ị na-eje confession na-agwa fada ya wesi ya side, yes, ọ dịrị bịa ihe ọmụnwụ imejọrọ, ihe ọmụnwụ imejọrọ, obi adajụọ m. That is the time m nwere ike isi ụmụ mmụọ, I have forgiven this person, let there be peace n'ime ndụ ya. Mana ọ bụrụ na ị mere ya, ọsọ ujere from pillar to post, because emejọrọ m. Onye batara na mụ na ndị mmadụ na-eme ka ma dị very careful. O nwere some certain things in creation ị nwere ike ịma na free ya. Yes, especially onye emejọrọ gị imejọ ya. So ka anyị malụ, ọ bụrụ na ezinụlọ mejọrọ, nwere onye emejọ, ọ bụ nwaanyị bịara ije edi, ọ bụ nwa ọgbụ, ọ bụ onye ọbụla emejọrọ, onye a wee na-eti mgbu na mmụọ na ihe emeri ya na a ga-atakwa afụfụ ya, na ya ama afọ gị ifukwa, ọ ga-abịa na mmezu. Ya bụ ọnwa ajụjụ ị nwere, WhatsApp nọmba m remains 08057837672. Let us pray. Ekwem na Chineke. Ekwere m na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi luwo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emegworo m ya gazie. May the blessings of Chukwu kepere m ihe be with you all now and forevermore. Ya gazie.